Ijele akpo meke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eti ya ekene emere ijele odogwu. It's Gazi Craft Productions. Anya cheka matanda for shirikenu. That's the way. Anya cheka matanda for shirikenu. Evunke meje nke ya na nyijiri ọnụ. Ijele akpo meke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eti ya ekene emere ijele odogwu. It's Gazi Craft Productions. Anya cheka matanda for shirikenu. That's the way. Anya cheka matanda for shirikenu. Nambo ito ino isi asa. Anya cheka matanda for shirikenu. Onyo de God ofuto weruma tancha. Iyo Anya cheka matanda for shirikenu. evunke meje nke ya na nyijiri ọnụ. Anya cheka matanda for shirikenu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị o. Anya cheka matanda for shirikenu. Iyo. Ijele akpo meke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eti ya ekene emere ijele odogwu. It's Gazi Craft Productions. Anya cheka matanda for shirikenu. That's the way. Anya cheka matanda for shirikenu. Nambo ito ino isi asa. Anya cheka matanda for shirikenu. Onyo de God ofuto weruma tancha. Iyo Anya cheka matanda for shirikenu. evunke meje nke ya na nyijiri ọnụ. Anya cheka matanda for shirikenu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị o. Anya cheka matanda for shirikenu. Iyo. Ijele akpo meke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eti ya ekene emere ijele odogwu. It's Gazi Craft Productions. Anya cheka matanda for shirikenu. That's the way. Anya cheka matanda for shirikenu.
pụtara atamu ulechebake ibe aka datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu iyo anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebake ibe aka datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebake ibe aka datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebake ibe aka datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị agbachiri ike n'ukwu
Uvunke mejenke ya nani jionu Anacheka matanda kwa shirikenu Obera bega na neba buro bodayo Anacheka matanda kwa shirikenu Iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. Anacheka matanda kwa shirikenu Anacheka matanda kwa shirikenu Ogwowedene na nkụta mpụtara atamu Ulechebake Iwe aka latara ile ya Ikpuchikwe n'ọnwa n'ọgakwa tako ya ọzọ Na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anacheka matanda kwa shirikenu Onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo Anacheka matanda kwa shirikenu Uvunke mejenke ya nani jionu Anacheka matanda kwa shirikenu Obera bega na neba buro bodayo Anacheka matanda kwa shirikenu Iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. Anacheka matanda kwa shirikenu Anacheka matanda kwa shirikenu Ogwowedene na nkụta mpụtara atamu Ulechebake Iwe aka latara ile ya Ikpuchikwe n'ọnwa n'ọgakwa tako ya ọzọ Na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anacheka matanda kwa shirikenu Onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo Anacheka matanda kwa shirikenu Uvunke mejenke ya iyo kwa shirikenu ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi Anacheka matanda kwa shirikenu Ogwowedene na nkụta mpụtara atamu Ulechebake Iwe aka latara ile ya Ikpuchikwe n'ọnwa n'ọgakwa tako Anacheka matanda kwa shirikenu Onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo Anacheka matanda kwa shirikenu Uvunke mejenke ya nani jionu Anacheka matanda kwa shirikenu Obera bega na neba buro bodayo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu Productions.
Anyeje kama tanda kwa shirike nuku Tanda kwa shirike nuku Nambo ito ino isi asa Anyeje kama tanda kwa shirike nuku Onyo the god of uto weruma tancha Iyo Anyeje kama Evunke meje nke ya na nijironu Anyeje kama tanda kwa shirike nuku Obera bega na neba aburo boda Odogwu na ekene m ga-ekene atụ gene kule nwande Anyeje kama tanda kwa shirike nuku Anyeje kama tanda kwa shirike nuku Onyo the god of uto weruma meje nke ya na nijironu Anyeje kama tanda kwa shirike nuku Obera bega Akwụbeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele Odogwu It's Gazi Craft Productions. Kama tanda kwa shirike nuku That's the word. Anyeje kama tanda kwa shirike nuku weruma tancha Iyo Anyeje kama tanda kwa shirike nuku Evunke meje nke ya na nijironu Anyeje kama tanda kwa shirike nuku Obera bega na neba kwa shirike nuku na nkụta mpụtara atamu Ikpushikwe n'onwe n'ọgakwa tako yoso Nambo ito ino isi asa Anyeje kama tanda kwa shirike nuku Onyo the god of uto weruma tancha Iyo Anyeje kama tanda Evunke meje nke ya na nijironu Anyeje kama tanda kwa shirike nuku Obera bega na neba Anyeje kama tanda kwa shirike nuku Ijele Akwụbeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele gene kule nwande etinye ekene emere Ijele Odogwu It's Gazi Craft Productions. Anyeje kama tanda kwa shirike nuku That's the word. Anyeje kama tanda kwa shirike nuku
Putaratamo, ulete bache. Relay, ushikwenno wanoga kwata koyoso. Na onyodo godu, ofuko weruma tanda koshirikenu. Evunke meje nke ya na nijiono. Anete kama tanda. Anete kama tanda koshirikenu. Ijala akpome kenemuge kenatu kenengene kule wande tiye kene meru. It's Gazi Craft Productions. Anete kama obowedene nankote. Ulete bache. Iwache latarileye. Ushikwenno. Anete kama tanda koshirikenu. Ijala akpome kena amara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na kenemuge kenatu kenenge. Ijala odogwu. It's Gazi Craft Productions. Anete kama tanda koshirikenu. Putaratamo, ulete bache. Latarileye, ushikwenno wanoga kwa. Nambo ito ino isi asa. Anete kama Onyodo godu, ofuko weruma tancha. anete kama tanda koshirikenu. Evunke meje nke ya na nijiono. Anete kama tanda koshirikenu. Obera bega na neba buro bodayo. Anete kama tanda koshirikenu. Ijala akpome kena amara na nnekwu n'isi ijele. Odogwu na kenemuge kenatu kenengene kule wande tiye kene meru. Ijala odogwu. It's Gazi Craft Productions. Anete kama tanda koshirikenu. That's the way. Anete kama tanda koshirikenu. Obowedene nankote. Ulete bache. Iwache latarileye. Ushikwenno wanoga kwata koyoso. Nambo ito ino isi asa. Anete kama tanda koshirikenu. Onyodo godu, ofuko weruma tancha. Anete kama tanda koshirikenu. Evunke meje nke ya na nijiono. Anete kama tanda koshirikenu. Obera bega na neba buro bodayo. Anete kama tanda koshirikenu. Ijala akpome kena amara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu kenatu kenengene kule wande tiye kene meru. It's Gazi Craft Productions. Tanda koshirikenu. That's the way. Anete kama tanda koshirikenu.
Achalatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwata isi asaa anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka amata ndị akpọchiri evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị akpọchiri ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ikpuchikwe n'ọnwa n'ọgakwata kwa onye ọzọ na mbọ ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele gene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara ata achalatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa isi asaa anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọta ndị akpọchiri ike n'ukwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara ata m ulechebafịa ibe achalatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwata kwa onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara
bịara bịaga na n'ebe a bụrụ obodo anyị o. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ike n'ukwu. Ọgwụ onwe dene, ọgwụ onwe Ulete bake, ibake latari ile yesa. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Anyị echeka maka ndị Kemeje nke ya na anyị ji ọnụ. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ọ bịara bịaga na Ijala akpome wanda etinye kene mere Ijala odogwu It's Gazi Craft Productions. maka ndị akpọchiri ike n'ukwu. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta o weru ma nta ncha. Echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ngene kule wanda etinye kene mere Ijala odogwu Akpọchiri ike n'ukwu. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ọgwụ onwe dene, ọgwụ onwe dene, ọgwụ onwe dene na nkụta mpụtara atamụ. Ulete bake, ibake latari ile ya. Ikpuchikwe n'ọnwa Maka ndị akpọchiri ike n'ukwu. ọ bịara bịaga na n'ebe a bụrụ obodo anyị o. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ijala akpome kene amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ kene ngene kule wanda etinye kene mere Ijala odogwu It's Gazi Craft Productions. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ọgwụ onwe dene, ọgwụ onwe dene, ọgwụ onwe dene na nkụta mpụtara atamụ. Ulete bake, ibake latari ile ya. Ikpuchikwe n'ọnwa na ọ gakwa atakwa onye ọzọ. Na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Onye ọdụ ka ọdụ. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Evu nke meje na n'ebe a bụrụ obodo anyị o. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. odogwu na-ekene m ga-ekene atụ kene ngene kule Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Dene, ọgwụ onwe dene na nkụta mpụtara atamụ. Ijala odogwu It's Gazi Craft Productions. Maka ndị akpọchiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta o weru ma nta ncha. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ọ bịara bịaga na n'ebe a bụrụ obodo anyị o. amara mmanwụ amara na nnekwu ọlụ odogwu na-ekene m ga-ekene atụ kene ngene kule wanda etinye kene mere Ijala odogwu Ọgwụ onwe dene, ọgwụ nke ya na anyị ji ọnụ. Anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu. Ọ bịara bịaga na etinye
ijele odogwu Matanda kwa shi. Nkota mpụtara atamu ulese bashe ijele odogwu Anyecheka matanda kwa shirike nuku. matancha iyo Anyecheka matanda kwa shirike. jionu Anyecheka matanda kwa shirike nuku. Matanda kwa shirike nuku. Iyo. It's Gazi Craft Productions. Anyecheka. ogwowedene na nkota mpụtara atamu ulese bashe iba tako yoso na mbọ ito ino ise isi asa Anyecheka matanda kwa shirike nuku. onye ọdụdụ ọfụta oweru matancha iyo Anyecheka matanda kwa shirike nuku. evu nke meje nke ya na anyị ji ọnụ Anyecheka matanda kwa shirike nuku. ọ bịara bịaga na n'ebe a bụrụ obodo anyị o Anyecheka matanda kwa shirike nuku. Iyo. ijele akwụbeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekeke It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirike nuku. Anyecheka matanda kwa shirike nuku. ogwowedene na nkota mpụtara atamu ulese bashe iba achọdatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa tako ya ọzọ na mbọ ito ino ise isi asaa Anyecheka matanda kwa shirike nuku. onye ọdụdụ ọfụta oweru matancha iyo Anyecheka matanda kwa shirike nuku. evu nke meje nke ya na anyị ji ọnụ Anyecheka matanda kwa shirike nuku. ọ bịara bịaga na n'ebe a bụrụ obodo anyị o Anyecheka matanda kwa shirike nuku. Iyo. ijele akwụbeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirike nuku. Anyecheka matanda kwa shirike nuku. ogwowedene na nkota mpụtara atamu ulese bashe iba achọdatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa tako ya ọzọ na mbọ ito ino ise isi asaa Anyecheka matanda kwa shirike nuku. onye ọdụdụ ọfụta oweru matancha iyo Anyecheka matanda kwa shirike nuku. evu nke meje nke ya na anyị ji ọnụ Anyecheka matanda kwa shirike nuku. ọ bịara bịaga na n'ebe a bụrụ obodo anyị odogwu na-ekene m ga-ekene atụ gene ogwowedene na nkota mpụtara ile ya n'ọnwa n'ọgakwa tako ya ọzọ na mbọ ito ino onye ọdụdụ ọfụta
Uvuke meje nke ya na nyiji onu Anaje makanda kwa shirike nuku Obera bega na nebe aburo bodayi Makanda kwa shirike nuku Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anaje makanda kwa shirike nuku Anaje makanda kwa shirike nuku Ogwowedene na nkụta mpụtara atamu Uleze bakhe Iwache gatara ileye Ikpushikwe n'onwe n'ọgakwa takwo yoso Na mbọ ito ino ise isi asaa Anaje makanda kwa shirike nuku Onye ọdụ ọdụ ọfụta oweru maka ncha iyo Anaje makanda kwa shirike nuku Evu nke meje nke ya na nyiji onu Anaje makanda kwa shirike nuku Obera bega na nebe aburo bodayi Anaje makanda kwa shirike nuku Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anaje makanda kwa shirike nuku Anaje makanda kwa shirike nuku Ogwowedene na nkụta mpụtara atamu Uleze bakhe Iwache gatara ileye Ikpushikwe n'onwe n'ọgakwa takwo yoso Na mbọ ito ino ise isi asaa Anaje makanda kwa shirike nuku Onye ọdụ ọdụ ọfụta oweru maka ncha iyo Anaje makanda kwa shirike nuku Evu nke meje nke ya na nyiji onu Anaje makanda kwa shirike nuku Obera bega na nebe aburo bodayi Anaje makanda kwa shirike nuku Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anaje makanda kwa shirike nuku Anaje makanda kwa shirike nuku Ogwowedene na nkụta mpụtara atamu Uleze bakhe Iwache gatara ileye Ikpushikwe n'onwe n'ọgakwa takwo yoso Na mbọ ito ino ise isi asaa Anaje makanda kwa shirike nuku Onye ọdụ ọdụ ọfụta oweru maka ncha iyo Anaje makanda kwa shirike nuku Evu nke meje nke ya na nyiji onu Anaje makanda kwa shirike nuku Obera bega na nebe aburo bodayi Anaje makanda kwa shirike nuku
ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka maka ndị akpọchiri ike anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ogwonwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia gatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ogwonwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia gatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ogwonwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia gatara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu
matanda kwa shirike That's the way. anacheka matanda kwa shirike Taratamo, ulete bache, iwache la tarileye, usikweno wano nambiasa, anacheka matanda kwa shirike onyodo godu, ofuto woruma tancha, iyo, anacheka matanda kwa shirike uvunke meje nke ya nani jiyono, anacheka matanda kwa shirike obera bega na neba buro bodayo, anacheka matanda kwa shirike iyo. Kena mara na nnekwu ọlụ dị n'isi jele odogwu na ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. Anacheka matanda kwa shirike that's the way. anacheka matanda kwa shirike Taratamo, ulete bache, iwache la tarileye, usikweno wano gapata koyoso, nambo ito ino isi asa, anacheka matanda kwa shirike onyodo godu, ofuto woruma tancha, iyo, anacheka matanda kwa shirike uvunke meje nke ya nani jiyono, anacheka matanda kwa shirike obera bega na neba buro bodayo, anacheka matanda kwa shirike iyo. ijele akpụ kena mara na nnekwu ọlụ dị n'isi jele odogwu na ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. anacheka matanda kwa shirike that's the way. anacheka matanda kwa shirike Taratamo, ulete bache, iwache la tarileye, usikweno wano gapata koyoso, nambo ito ino isi asa, anacheka matanda kwa shirike onyodo godu, ofuto woruma tancha, iyo, anacheka matanda kwa shirike uvunke meje nke ya nani jiyono, anacheka matanda kwa shirike obera bega na neba buro bodayo, anacheka matanda kwa shirike iyo. ijele akpụ kena mara na nnekwu ọlụ dị n'isi jele odogwu na ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Cat Productions. anacheka matanda kwa shirike that's the way. anacheka matanda kwa shirike Ogbo wedene,
pụtara atamu uleze ibe aka gatara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa atakwa onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulezebafia ibe aka gatara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa atakwa onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulezebafia ibe aka gatara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa atakwa onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị akpọchiri ike ijele odogwu Craft Productions. anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulezebafia ruma nta ncha iyo anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka It's Gazi Craft Productions. ulezebafia ibe aka gatara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa anyị echeka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo anyị echeka maka
meje nke ya na anyị ji ọnụ Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. ọ bịara bịa gana n'ebe a bụrụ obodo anyị Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. Iyo, iyo. ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. ọgbọnwedene na nkụta mpụtara atamụ pụlechebafịa ibe afịa latara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. evu nke meje nke ya na anyị ji ọnụ Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. ọ bịara bịa gana n'ebe a bụrụ obodo anyị Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. Iyo, iyo. ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. ọgbọnwedene na nkụta mpụtara atamụ pụlechebafịa ibe afịa latara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. evu nke meje nke ya na anyị ji ọnụ Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. ọ bịara bịa gana n'ebe a bụrụ obodo anyị Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. Iyo, iyo. ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. ọgbọnwedene pụlechebafịa ibe afịa latara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha iyo Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. evu nke meje nke ya na anyị ji ọnụ Anya cheka maka ndị akpọchiri ike n'ukwu. ọ bịara bịa gana n'ebe a bụrụ obodo anyị
ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị egwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Nambo ito ino isi asa anya cheka matanda kwa shirike nuku onyo dogodu ofuto weruma tancha iyo anya cheka matanda kwa shirike nuku evunke meje nke ya na nijiyonu anya cheka matanda kwa shirike nuku obera bega na neba buro bodayo anya cheka matanda kwa shirike nuku iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya cheka matanda kwa shirike nuku anya cheka matanda kwa shirike nuku ogwowedene na nkụta mpụtara atamu ulechebashe ibe aka gatara ileye ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwo ya ọzọ na mbọ ito ino isi asaa anya cheka matanda kwa shirike nuku onye ọdụdụ ọfụta weruma tancha iyo anya cheka matanda kwa shirike nuku evunke meje nke ya na nijiyonu anya cheka matanda kwa shirike nuku obera bega na neba buro bodayo anya cheka matanda kwa shirike nuku iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya cheka matanda kwa shirike nuku anya cheka matanda kwa shirike nuku ogwowedene na nkụta mpụtara atamu ulechebashe ibe aka gatara ileye ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwo ya ọzọ na mbọ ito ino isi asaa anya cheka matanda kwa shirike nuku onye ọdụdụ ọfụta weruma tancha iyo anya cheka matanda kwa shirike nuku evunke meje nke ya na nijiyonu anya cheka matanda kwa shirike nuku obera bega na neba buro bodayo anya cheka matanda kwa shirike nuku iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu
Anyecheka matanda kwa shirike nuku. Anyecheka matanda kwa shirike nuku. Taratamo, uleze bakhe, ibakhe latarileye. Usikweno ngwanoga kwata koyoso. Nambo ito ino isi asa. Anyecheka matanda kwa shirike nuku. Onyodo godu ofuto weruma tancha. Iyo, anyecheka matanda kwa shirike nuku. Evunke meje nke ya nani jirono. Anyecheka matanda kwa shirike nuku. Obera bega na neba buro bodayo. Anyecheka matanda kwa shirike nuku. Iyo. Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kure. Ijele odogwu. It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirike nuku. Taratamo, uleze bakhe, ibakhe latarileye. Usikweno ngwanoga kwata koyoso. Nambo ito ino isi asa. Anyecheka matanda kwa shirike nuku. Onyodo godu ofuto weruma tancha. Iyo, anyecheka matanda kwa shirike nuku. evunke meje nke ya nani jirono. Anyecheka matanda kwa shirike nuku. Obera bega na neba buro bodayo. Anyecheka matanda kwa shirike nuku. Iyo. Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kure nwa na-etinye ekene emere iwu. Ijele odogwu. It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirike nuku. Anyecheka matanda kwa shirike nuku. Ogwowedene na nkota taratamo, uleze bakhe, ibakhe latarileye. Usikweno ngwanoga kwata koyoso. Nambo ito ino isi asa. Anyecheka matanda kwa shirike nuku. Onyodo godu ofuto weruma tancha. Iyo, anyecheka matanda kwa shirike nuku. evunke meje nke ya nani jirono. Anyecheka matanda kwa shirike nuku. Obera bega na neba buro bodayo. Anyecheka matanda kwa shirike nuku. Iyo. Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele. Odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kure nwa na-etinye ekene emere iwu. Ijele odogwu. It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirike nuku. Anyecheka matanda kwa shirike nuku.
pụtara atamu uleze bache ibache latara ile ya ikpuchikwe n'onwe n'ọgakwa takwo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka amata ndị agbachiri ike anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebake ibache latara ile ya ikpuchikwe n'onwe n'ọgakwa takwo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu iyo ijegere atụ gene ngene kuru enwe na-eti ya amata ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebake ibache latara ile ya ikpuchikwe n'onwe n'ọgakwa takwo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu evu nke
nke meje nke ya na anyị jiri ọnụ Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ọgbọnwedene na nkụta mpụtara atamụ ulechebafịa ibe afịa latara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. evu nke meje nke ya na anyị jiri ọnụ Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ọgbọnwedene na nkụta mpụtara atamụ ulechebafịa ibe afịa latara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. evu nke meje nke ya na anyị jiri ọnụ Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ọgbọnwedene na nkụta mpụtara atamụ ulechebafịa ibe afịa latara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. onye ọdụ ka ọdụ ọfụta oweru ma nta ncha Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. evu nke meje nke ya na anyị jiri ọnụ Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu. ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị Anya cheka maka ndị akwashiri ike n'ukwu.
ijele akpụ meke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Gas Productions. Anya cheka mata ndị akpọchiri ike anya cheka mata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akpụ meke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Gas Productions. anya echeka amata ndị akpọchiri ike anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akpụ meke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Gas Productions. anya echeka amata ndị akpọchiri ike anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka amata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akpụ meke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu
akwashiri ike n'ukwu anya echeka maka ndị akwashiri ike n'ukwu ogwonwedene na nkụta mpụtara atamu ulechebafia iwe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwa oyi ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka maka ndị akwashiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anya echeka maka ndị akwashiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị jiri ọnụ anya echeka maka ndị akwashiri ike n'ukwu ọbịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka maka ndị akwashiri ike n'ukwu iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya echeka maka ndị akwashiri ike n'ukwu anya echeka maka ndị akwashiri ike n'ukwu ogwonwedene na nkụta mpụtara atamu ulechebafia iwe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwa oyi ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka maka ndị akwashiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anya echeka maka ndị akwashiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị jiri ọnụ anya echeka maka ndị akwashiri ike n'ukwu ọbịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka maka ndị akwashiri ike n'ukwu iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya echeka maka ndị akwashiri ike n'ukwu anya echeka maka ndị akwashiri ike n'ukwu ogwonwedene na nkụta mpụtara atamu ulechebafia iwe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwa oyi ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka maka ndị akwashiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo anya echeka maka ndị akwashiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị jiri ọnụ anya echeka maka ndị akwashiri ike n'ukwu ọbịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka maka ndị akwashiri ike n'ukwu iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya echeka maka ndị akwashiri ike n'ukwu anya echeka maka ndị akwashiri ike n'ukwu ogwonwedene
Ogwonwedene na nkụta mpụtara atamu. Ulechebake, Iwache latara ileye. Ikpushikwe n'onwe n'ọgakwata kwa yozo. Na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Onye ọdụdụ ọdụ ọfụta oweru ma nta ncha. Iyo, anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Evu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Iyo. Ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Ogwonwedene na nkụta mpụtara atamu. Ulechebake, Iwache latara ileye. Ikpushikwe n'onwe n'ọgakwata kwa yozo. Na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Onye ọdụdụ ọdụ ọfụta oweru ma nta ncha. Iyo, anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Evu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Iyo. Ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Ogwonwedene na nkụta mpụtara atamu. Ulechebake, Iwache latara ileye. Ikpushikwe n'onwe n'ọgakwata kwa yozo. Na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Onye ọdụdụ ọdụ ọfụta oweru ma nta ncha. Iyo, anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Evu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Iyo. Ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Anyị echeka amata ndị agbachiri ike n'ukwu. Ogwonwedene na nkụta mpụtara atamu. Ulechebake, Iwache latara ileye.
Ikpuchikwe no nwe no gakwata kwa yoso na mbọ ito ino ise isi asa anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu onye ọdụdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụdụ n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamụ ulechebafịa ibe afịa datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata kwa onye ọzọ na mbọ ito ino ise isi asaa anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu onye ọdụdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụdụ n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamụ ulechebafịa ibe afịa datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata kwa onye ọzọ na mbọ ito ino ise isi asaa anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu onye ọdụdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu iyo ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụdụ n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamụ ulechebafịa ibe afịa datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata kwa onye ọzọ na mbọ ito ino ise isi asaa anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu onye ọdụdụ ọfụta oweru maka ncha iyo anyị echeka maka ndị akwashiri ike n'ukwu
Uvuke meje nke ya na nyijionu Anaje kama kanda kwa shirikenu Obera bega na neba buro bodayo Anaje kama kanda kwa shirikenu Ijele akwobe ke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anaje kama kanda kwa shirikenu Anaje kama kanda kwa shirikenu Ogwowedene na nkụta mpụtara atamu Ulechebake Iwe aka datara ile ya Ikpushikwe n'onwe n'ọgakwa takwo ya ọzọ Na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anaje kama kanda kwa shirikenu Onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo Anaje kama kanda kwa shirikenu Evu nke meje nke ya na nyijionu Anaje kama kanda kwa shirikenu Obera bega na neba buro bodayo Anaje kama kanda kwa shirikenu Ijele akwobe ke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anaje kama kanda kwa shirikenu Anaje kama kanda kwa shirikenu Ogwowedene na nkụta mpụtara atamu Ulechebake Iwe aka datara ile ya Ikpushikwe n'onwe n'ọgakwa takwo ya ọzọ Na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anaje kama kanda kwa shirikenu Onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo Anaje kama kanda kwa shirikenu Evu nke meje nke ya na nyijionu Anaje kama kanda kwa shirikenu Obera bega na neba buro bodayo Anaje kama kanda kwa shirikenu Ijele akwobe ke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anaje kama kanda kwa shirikenu Anaje kama kanda kwa shirikenu Ogwowedene na nkụta mpụtara atamu Ulechebake Iwe aka datara ile ya Ikpushikwe n'onwe n'ọgakwa takwo ya ọzọ Na mbọ ịtọ ịnọ ise isi asaa Anaje kama kanda kwa shirikenu Onye ọdụ ka ọdụ ọfụta oweru maka ncha iyo Anaje kama kanda kwa shirikenu Evu nke meje nke ya na nyijionu Anaje kama kanda kwa shirikenu Obera bega na neba buro bodayo Anaje kama kanda kwa shirikenu
ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya jeka mata ndị akpọchiri ike anya jeka mata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia iwe afia datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụdụ ọdụ ọfụta oweru maka ncha iyo anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia iwe afia datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụdụ ọdụ ọfụta oweru maka ncha iyo anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru ewu na-eji ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia iwe afia datara ile ya ikpuchikwe n'ọnwa na ọ gakwata onye ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu onye ọdụdụ ọdụ ọfụta oweru maka ncha iyo anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka maka ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwa omeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele
odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emeri ijelu odogwu It's Gazi Craft Productions. Anya cheka matanda koshiri kenu. Anya cheka matanda koshiri kenu. Ogwowedene na nkota mputara tamu. Uleze bakhe, ibakhe latarileye. Ushikwe no nwa no gakwata koyoso. Nambo ito ino isi asa. Anya cheka matanda koshiri kenu. Onyodo godu ofuto weruma tancha. Iyo anya cheka matanda koshiri kenu. Evunke meje nke ya na nijiono. Anya cheka matanda koshiri kenu. Obera bega na neba buro bodayo. Anya cheka matanda koshiri kenu. Iyo. ijele agbomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emeri ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka matanda koshiri kenu. Anya cheka matanda koshiri kenu. Ogwowedene na nkota mputara tamu. Uleze bakhe, ibakhe latarileye. Ushikwe no nwa no gakwata koyoso. Nambo ito ino isi asa. Anya cheka matanda koshiri kenu. Onyodo godu ofuto weruma tancha. Iyo anya cheka matanda koshiri kenu. Evunke meje nke ya na nijiono. Anya cheka matanda koshiri kenu. Obera bega na neba buro bodayo. Anya cheka matanda koshiri kenu. Iyo. ijele agbomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emeri ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka matanda koshiri kenu. Anya cheka matanda koshiri kenu. Ogwowedene na nkota mputara tamu. Uleze bakhe, ibakhe latarileye. Ushikwe no nwa no gakwata koyoso. Nambo ito ino isi asa. Anya cheka matanda koshiri kenu. Onyodo godu ofuto weruma tancha. Iyo anya cheka matanda koshiri kenu. Evunke meje nke ya na nijiono. Anya cheka matanda koshiri kenu. Obera bega na neba buro bodayo. Anya cheka matanda koshiri kenu. Iyo. ijele agbomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emeri ijele odogwu It's
Productions. Anya kama tanda kwa shirike Anya kama tanda kwa shirike Ogwowedene na nkota mputara tamu Uleze bakhe Iwache latarileye Ushikwe no mwano gakwata koyoso Nambo ito ino isi asa Anya kama tanda kwa shirike Onyodo godu ofuto weruma tancha Iyo Anya kama tanda kwa shirike Evunke meje nke ya na nijironu Anya kama tanda kwa shirike Obera bega na neba buro bodayo Anya kama tanda kwa shirike Iyo Ijele akwomeke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya kama tanda kwa shirike Anya kama tanda kwa shirike Ogwowedene na nkota mputara tamu Uleze bakhe Iwache latarileye Ushikwe no mwano gakwata koyoso Nambo ito ino isi asa Anya kama tanda kwa shirike Onyodo godu ofuto weruma tancha Iyo Anya kama tanda kwa shirike Evunke meje nke ya na nijironu Anya kama tanda kwa shirike Obera bega na neba buro bodayo Anya kama tanda kwa shirike Iyo Ijele akwomeke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya kama tanda kwa shirike Anya kama tanda kwa shirike Ogwowedene na nkota mputara tamu Uleze bakhe Iwache latarileye Ushikwe no mwano gakwata koyoso Nambo ito ino isi asa Anya kama tanda kwa shirike Onyodo godu ofuto weruma tancha Iyo Anya kama tanda kwa shirike Evunke meje nke ya na nijironu Anya kama tanda kwa shirike Obera bega na neba buro bodayo Anya kama tanda kwa shirike Iyo Ijele akwomeke na amara mmanwa mara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya kama tanda kwa shirike Anya kama tanda kwa shirike
bachalatara ile ya ịkpụchikwa n'ọnwa n'ọga kwatakwo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka amata ndị akpọchiri ike anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara ata m ulechebafịa iwe afịa latara ile ya ịkpụchikwa n'ọnwa n'ọga kwatakwo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka amata ndị akpọchiri ike anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara ata m ulechebafịa iwe afịa latara ile ya ịkpụchikwa n'ọnwa n'ọga kwatakwo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara ata m ulechebafịa iwe afịa latara ile ya ịkpụchikwa n'ọnwa n'ọga kwatakwo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị echeka amata ndị akpọchiri ike n'ukwu
onye ọdụ ọdụ ọfụta oweru ma pancha iyo anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eti ihe ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu ọgbọ onwe na nkụta mpụtara ata m ulechebafịa iwe afịa datara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ọdụ ọfụta oweru ma pancha iyo anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eti ihe ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu ọgbọ onwe dene na nkụta mpụtara ata m ulechebafịa iwe afịa datara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ọfụta oweru ma pancha iyo anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akwụmeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-eti ihe ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu ọgbọ onwe dene na nkụta mpụtara ata m ulechebafịa iwe afịa datara ile ya ịkpụchikwe n'ọnwa na ọ gakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ọfụta oweru ma pancha iyo anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anyị ejeka mata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị
Anyecheka matanda kwa shirikenu. Yo, yo, yo. Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirikenu. Anyecheka matanda kwa shirikenu. Ogwowedene na nkụta mpụtara atamu. Ulechebake iwe aka datara ileye. Ikpuchikwe n'onwe n'oga kwatakwo yozo. Na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anyecheka matanda kwa shirikenu. Onye ọdụ ọdụ ọfụta oweru mata ncha iyo. Anyecheka matanda kwa shirikenu. Evu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyecheka matanda kwa shirikenu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị yo. Anyecheka matanda kwa shirikenu. Iyo iyo. Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirikenu. Anyecheka matanda kwa shirikenu. Ogwowedene na nkụta mpụtara atamu. Ulechebake iwe aka datara ileye. Ikpuchikwe n'onwe n'oga kwatakwo yozo. Na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anyecheka matanda kwa shirikenu. Onye ọdụ ọdụ ọfụta oweru mata ncha iyo. Anyecheka matanda kwa shirikenu. Evu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyecheka matanda kwa shirikenu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị yo. Anyecheka matanda kwa shirikenu. Iyo iyo. Ijele akwomeke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe na-eti ya ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anyecheka matanda kwa shirikenu. Anyecheka matanda kwa shirikenu. Ogwowedene na nkụta mpụtara atamu. Ulechebake iwe aka datara ileye. Ikpuchikwe n'onwe n'oga kwatakwo yozo. Na mbọ ịtọ ịnọ ise isi asaa. Anyecheka matanda kwa shirikenu. Onye ọdụ ọdụ ọfụta oweru mata ncha iyo. Anyecheka matanda kwa shirikenu. Evu nke meje nke ya na anyị ji ọnụ. Anyecheka matanda kwa shirikenu. Obere abịaga na n'ebe a bụrụ obodo anyị yo. Anyecheka matanda kwa shirikenu. Iyo iyo.
ijele akpụ meke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. Anya cheka mata ndị akpọchiri ike anya cheka mata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu iyo ijele akpụ meke na amara mmanwụ amara na nnekwu ọlụ dị n'isi ijele odogwu na-ekene m ga-ekene atụ gene ngene kuru enwe ọ na-etinye ekene emere ijele odogwu It's Gazi Craft Productions. anya echeka mata ndị akpọchiri ike anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu ọgbọnwedene na nkụta mpụtara atamu ulechebafia ibe afia latara ile ya ikpuchikwe n'ọnwa n'ọgakwa takwuo ya ọzọ na mbọ ịtọ ịnọ ise isi asaa anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu onye ọdụ ka ọdụ ọfụta oweru mata ncha iyo anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu evu nke meje nke ya na anyị ji ọnụ anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu ọ bịara abịaga na n'ebe a bụrụ obodo anyị anya echeka mata ndị akpọchiri ike n'ukwu iyo Getting one more.
nwanne a na-ekwe ekwe a na-eme n'eme na so
World Igbo Day, Art and Culture, People's Way of Life. Oya Kena Fugua, Morango na Punisi, Oko na Punisi, Otu Akode, Yadaba. World Igbo Day, Yadaba. Come on, take one okay. Master's okay. Start tidying up your canopies, please. Cleaners, we are still asking for the 10 cleaners. Where are you? Come to the central canopy.
World Igbo Day, art and culture, people's way of life.